Ụmụnne m na ụmụnna m elota ọnụ ụrụ ọnụ nwekwurichi ọnwa nọ nụ nwanyị mba nnọọ awụchasịala nụ m eye ụmụnne m mgbe m che na anọchana m ihe niile ụka apụtaga ugbu ewu ọkọtụ ọ bụ ihe oyiri ọ dịla ka ugbu ewu ọkọtụ ka m gbara m igbu oge ọnụ n'ihi na ke nwere ụtọ ọ dị anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon si m nwanyị mba nnọọ mza ya sị m na m gwara dela akụkọ n'ugbo ene gbotowara ya ụmụnne n'isi agbajuola ya na ya dị confused na ụlọ gbataderela ya oso enyemaka ya gaa n'ihu sị m na enwere nwa agba obiọma ya hụrụ nwatakịrị makatakwa mma very pretty lady nwekwara n'aka ọrụ nwere ihe ọ na-eme na ya ụda lady mara mma dị humble dị nnọọ ya ga-ekwuere ya okwu elege ihe pụrụ ya n'ọnụ the first okwu this lady gwara ya wụ na ya makwara mma nwoke sha ya chia ya na ya gbachi ya sị ha ya jụọ sị lot she's well just ya na ya makwara ya wụ ya the lady agwa ya na ya na like hide feelings na feelings ya so gị na one of the things ya ga hide na truly na ọ mara mma nwoke ya chiwasị ya thank you and that makes everything easier na ọhụta na ya mara mma nwoke that means na ihe ya bịaga ga-ekwe na ijiri ekwe ọgaga dị ga elachiwa ọgwawa na iji ekwerechana ya sị nụkwa na Chineke na o nyechara eke ya bịa kpawa isiokwu bịa memnyewa mọzụ bịa giriwe na otu ya na dis ga-eshi bido dị ga elagwawa na ya chọrọ ka ya na ya abụọ wụrụ friends na ya na ya abụọ ga-awụ friends for 6 months before bịa banye n'ime relationship mgbe e rutere na that one a ga-amakwụta gị aga about it ya n'ihi na họrị ịlụ nwa mgbe egbe ya chọrọ ịlụ nwa ya ọ ebe next year or 2 years time or there about na ya hụkwa ka dị mmadụ serious tanta ya ga-alụ ma ya n'ihi na họrị ebe ọ sị 6 months friendship ka ha na-aga na ọ wụta ya na dis ga-eshi bido dịwa na mma nwa mba nnọọ ya amaghị na e nwere ihe na-aza friendship na friendship dị iche na relationship na friendship tọkarịrị relationship na this girl there is enwe ihe jie ihe na-aza friends ya na ya bụ friends ya bịa like ya bịa dị worried jụọ sị 6 months ọ dịghị too much ya na ya bụ ordinary friends the girl agwes na ọ dịghị that's okay ha na-aga ya respect ya that 6 months ya ahụ ọ kpọọ ya jụọ ya mere ya kpọkwa ya jụọ o mere ya bịakwa n'ụlọ the girl ya nọchakwa ya respect enwe ihe we respect somebody's wish you respect that wish no ya wetara condition na ọ na before 6 months na ike condition agwa na ọ ga-ejikwa ka bugharịa ha kwa ọnọdụ ya gba ya nkịtị ya o a gentleman ya chọghị na-eme n'ike ya na this girl nụga no 6 months friendship baize na relationship the girl agwawa ya si na before ha baiga n'ime relationship na enweghị ya chọrọ igwe wewe na ya like ya too much na ya ga-emeli ya ihe ọjọọ na ote enemi ya nọ ya ga-emelide enemi ya ihe ọjọọ ma ọ fọzikwe ya na ya enweghị ike ime ya ihe ọjọọ ya ga-emeli ya ihe ọjọọ na ọ dị possible na ote ọnụ na ya nwere ike izere ya mgbo atọwa ya egbe ya tigo onwe zere ya mgbo na ya like ya too much na ihe a bịara na ibu ihe na ya bụ na-eme ime ka ha banye na the next level ọkwe ya sọ mara na ọ mara na ha fan the girl agwes na no na ya wụ HIV positive also isi akwa ya na-eche kpem ya echete several times within the 6 months ya gara gụọ the girl like normally ya anachana na ya nsusu ọjọọ ya gwa ya sị ya gaga hụ ya na ya bụ ya ekwughị ha okwu ka ha gaa direct or ka ha mee beyond this na ya just chikis ya na ọ ga-enye ya that one alone ya the girl asị mba na ya tara ya ala irute nso enwe ihe especially ke kisi na ya like nsusu ọnụ the girl jụwa isi ya na ọrụ n'onwe ya bịa chete si Jesus ọkụ ya n'obi kpam ya elewe this girl sọsị gịnị yes na n'ọhịa ya wụ na ya gaghị ebugbuli na ya chọghị ka o keta oke na ihe na-agbasaghị ya na ihe ya chọrọ
ka ya na ya abụọ dị na mma dịrị na-aga na enweghị ọzọ ya chọrọ na ya hụ nwaanyị dị mma ọ laikiri na ya lụọ mana ọ hapụkwala ya na ya cherishiri friendship ya na ya abụọ na ya adịla used to him ya elewe jụọ esi na ọpụta na ọ gaghị ala ozikwe di ya ọhịa ọ pụtara na ndị bụ ya nwere ọgwụ ha na-aṅụ partner ha agaghị ebute ma ha dị consistent na ịṅụ ọgwụ ha partner ha agaghị ebute ihe ya na-agwazi this girl na-agwazi ya na out of pity yet ịhụnanya nwere n'ebe this girl nọ nkwe ihe metụrụ ya na o kwuru na ọhịa obi ụjọ atọghị ya kpum obi kwa ya na obi kpum na at least kpum na be enyi nọ at least ịghọtago ya gwa ya sị na enwere ọgwụ ụmụ ọgwụ ha pụtara the girl asị ya yes na ọgwụ ndị apụtara na ya na ya ngakwa n'ọgwụ ya na ole ya anya ọ ga-ama na ya ṅụghị ọgwụ ya eji ekpọrọ ihe ya ṅụghị ọgwụ ya steady na ya achọghị use ya as game or were test ya anything testosterone or something na ọ bụ eziokwu enwere a na-agwa ha ihe dị otu ahụ na ya nụpere ya a na-agwa ha na in fact mana ya ga-like ka ya na uru onwe ka ihe ọbụla na-eme na ọ bụrụ decision onye na-eme ihe nwa mba na ihu jie n'akwa ya jụọ esi na ọ naghịkwa akọrọ ya akụkọ family members ya na why na ọ gịnị mere ọ naghịkwa akọrọ ya akụkọ family members ya the girl agwawa ya si na ya chọghị ikwu anything gbasara family members ya na ya achọghị ya jụọ esi onwe ihe onwe ike kọtatụrụ ya gbasara family ya the girl asị mba na enweghị ya na-agwa na in fact na nne ya nwụọna na nna ya nwụọna na ụmụnne niile anwụchichana na the whole family members ya na ha anwụchichana na onye ọbụla anwụchana nwa nwe onye fụrụ nọ naanị ya kpegburuzi at least na kwa ga-ahapụ n'ugbo hapụga ihe gbasara ịjụ ese family members ndị na-emeghịzi exist ya ele okwu ya mgbe ọ na-ekwu ihe ndị a o mesitụrụ with pen ya bịa ghọta na enwere ihe dị wrong ya bịa ghọta na something dị wrong ya sị ya ga-amata ihe ahụ dị wrong na nwaanyị mba nọ mza ọ sị ya nọrọ nga ana gwawa ya sị ya na enweghị ihe o gbochiri ha na ha ga-aga meet a specialist doctor ga-agwa ha what to do and how to go about it the girl elewe so the show ya si agwa the girl na ya chọrọ ịlụ ya na ya ga-like ịlụ ya na ihe ahụ o kwuru na a ga-egbochi ya nwe ịlụ ya na ihe ọwụ no peace of mind nyere ya na ya amaghị otu ya ga-esi ahapụ ya n'ọnọdụ a ọ continue na ya na ya bụ friends ya gaga chọwa nwaanyị ọzọ no na ọwa otu mbịa enweghị ihe anya hụrụ gba ọbara mana ihe biko na ya gwa ya gbasara family ya na ya chọwa ịlụ ya echi na onweghị onye agaga mitie onye ahụ onwe onye ga-anata mmanya ma ọ nata ihe isi ego ya nga ka dịga bewezie kpughi n'akwa bewe bege nwaanyị mba nọ nwatakịrị akpughi gị n'akwa ya silele nọ ule ihe family nwa ka eji jawo ihe o ji ebe akwa kele ọ na-ebe na ọwụ dịka akwa gị na-enwe ihe ka ewere ha nkinye chebiri ya sọ ihe n'obi ya kwuo n'obi esi ihe ya ga-anọrọ ya taa ọ ya ka ọ begara becha gwawa ya sị na ka ha hụ ishi ọzọ na another day ya ga-agwa ya ihe o nitere no but today no ike akwụrụ ọtọ gwa ya nọrọ nga anụ so okay na no problem ebe otu o shiri join no problem anọrọ 3 days later ya na ya ba nọkọrịkwa again ya gụrụkwa ya na-achọkwa ike isi ọ jụwa ya sị n'ifu na ihe ya gwara ya n'ọwa mahụ na ma ihe na nwere ike isi n'ọnụ gafe na ya gwara ya na ya achọghị anything mee ya na ya cherishiri ya too much na ya achọghị anything mee ya ya elewe dị gị lewe ya ike agwụ ya na-asị Chineke nna nwa edizapụkwa na ibu destin na Chineke na eleta oshi were nwa ọma dị ụta nwa hụrụ ya n'anya gọzie ya werezie ya okpete ihe nọdụrụ dewe n'ekiti ya na ya abụọ na ogene ihe ka nwaanyị mba nọ that day ka ya bịara akwa ka ikwen ebejirikwe ka ha bagụgọ ya jụọ ya sị ele ihe ọsọ ga-agwa ya gbasara famili ya ọ gwawa ya na mama ya anwụọna papa ya dị ndụ nọọ mpa ya na nwanne ya nwoke nwere ụmụnne nwoke abụọ na nne na nna ya mụrụ ha dị atọ ụmụ nwoke abụọ na ya nwa ụdị ndị dọta na nwaanyị mba nọ mza na ya amaghị otu esi edewe na-akọrọ m ihe a ihe the next okwu ya na-achị ikwu ya ma otu ya ga-esi dewe ọnụ kọrọ m ya sị nna m gaa n'ihu otu ọ bụla o si ede wepụta kwuwe ntị m ghere oghe nna m ntị m abụọ alala elu ka odu jishi ike ntị m ghere oghe kwuwe aga m anụ otu ọ bụla o si edere kwuwe okwu ahụ dị mkpa achọrọ m ịnụ ya sị m na nwaanyị mba nọ mza this girl si na nne na nna ya mụrụ ha arụ ha atọ ya nwa wụdị ole dọta ndị ke nwoke abụọ ka ahụ toro and ndị ke nwoke abụọ ka ahụ toro ya ọfụma etoghi ya
etoghị ya like imere ya ebere, etoghị ya na ka ikpeazụ jiri almost 4 years too. Na ya dị only 20 years old mgbe mama ya bidoro rịawa. Mama ya rịara ọrịa ahụ rịa ya for 3 years. Na ya dị 23 years mgbe mama ya nwụrụ. Mama ya nwee liwekwe mama ya lichaa mme. Na ya na nwanne ya ndị ya kpọrọ ụmụnne ya abụọ, 2 brothers ya, na ya nọ ha nọ one evening na-akpa nkata. Kedu ọkpara weta mmanya, wụpe mmanya na mmanya this mmanya na ọ na-atọ ụtọ na-egbukwa egbu na o nwere alcohol. Ife mara na otu esi ṅụọ mmanya arahụ. Ụmụnne ya abụọ awakpe na otu ụmụnne ya abụọ shitọrọ ya ụtọ ogirishi. Nwamba nọmza this lady say na otu ụmụnne ya abụọ, 2 of them, the only 2 brothers nwere shitọrọ ya ụtọ ogirishi. Wakpo ya, tọrọ ya ụtọ ogirishi, metọ ya, pịtọ ya, pịrịsị, merịsị, mejụsacha ya oyi, defile ya. Na ya makwanụ na ya dị unconscious. Na onye jidere ha na ọ bụ papa ya, mpa mụrụ ya. Onye gara ala nweta oshiguru ụzọ bata hụ ihe mere nọ. Jide ha n'aka tie. Ihe anọ ntara ka ya nọ, ya ka dị unconscious. Mpa ya ebido kọwa ya ihe dị ya ma akala ya ma anụ. Hapụgo ụmụ ya ndị ke nwoke ọ ga-ahandụlụ were iwe buso ha. Obido kọwa ya ọkọkọ. Na ya dị unconscious na ọ akalanya ma gịnị ka ejiri kpọgị ya tete na asta ga mejishi ike mepe anya ọwụ nọ mpa ya nwa ga akalanya ibe abụọ. Ụmụnne ndị ke nwoke werezie mmanya ha ṅụfụrụ lash dị ya wuchie edenwe were anọda mmanya dewe n'elu tebụl ya ka ha ṅụgazi na-elezi ote mpa ya shi na-egbu ilu. Ya ejishi ike staga blite dapụta ezi. Mgbe ya dapụtara ezi, mpa ya kwụsị ịkụ ya. Ya dara stagara daga na ke neighbor ha sọ gịnị na ile ihe o ji dị like this, what happened? Enweghị ekwu gị oto ka ya gba ọgwụla gan ya eyi ha just chile ya elu dobi shabanti oto ka ya gba. Neighbor ya sọ gịnị jide ya nọrọ na nga ahụ nọ nwetacha onwe laghachikwute ihe mpa ya sị na gịnị mere na ya chetara ọfụma na ya nwere mgbe ya mepere anya na ya nwụchambe nwụrụ ala ote ha filiri na ya nwụrụ ala mgbe ụmụ ya abụọ rịrị ya elu. N'ihi na mgbe mpa ya na-akọ ya ihe mpa ya na-ekwu dat na ya bịara ya defile ụmụ ya abụọ, na ya defile ụmụ ya, na ya emebirele ụmụ ya, mere ụmụ ya this and that, na ya yiri mama ya, mma ya nwụọ na kama ya ga-adọwa mme. N'ihi na mgbe mma ya na mpa ya dị na ezigbote mma, mgbe ha dị na mma dịka di na nwetile mma ya nwụọ, enwekwara ihe segara ha ya nwa particularly ama na ole so ụmụnne ndị ke nwoke ha ama. Mpa ya na-ekwu okwu ahụ ya nwụrụ dọwa mme ya bịla mme wee di m ọ na-anụ mme n'ime bụ nwakwutele ya nwa n'ime bịa mebiere ya ụmụ ya. Ya na-ele ihe mpa ya kwuge na mpa ya eme na ya dimon ya uke ihe mpa ya kwuge nyekwere ya aka iji confirm na ihe ya hụrụ nyogo na ọ eziokwu na ụmụnne ya abọrịrị ya elu. Mpa ya gwa ya na ihe ya sị ka ya gwa ya wụ na ya emerụọla ụmụ ya abụọ, na ya achọghị iji anya ya ahụ ya n'ime ụlọ, na ya achọghị iji anya ya abụọ ahụ ya, ka ya gachaa ọbịa ga-amacha ụmụ ya abụọ ahụ, na ya emerụọlara ya ụmụ ya, na ya yiri mama ya nga ya nwụrụ anwụ dụwa mma ya na ọ karịa mma, na mma ya na ọwụ kọs nyere mma ya na ọ disgrace nyere ya. Na-ele ote mpa ya shi na-ekwukwu isi ọfụ mpa ya iwesịrị ụmụnne ya toro eto iwe na ha spikiri mmanya ha nyekwere ya. It's not like ya gara aga ṅụọ mmanya sagaralo, ha nwa werere mmanya ya spike mmanya ria ya elu. Ọbịa na-ewesịrị ya nwa iwe akpọghị iyi na ya mbịa gwa ya nwụ ha ebe mma ya nwụrụ, na ya ga-amarịrị ihe mere n'otu o shiri mee. Mpa ya gwa ya na ihe mere na ya nwa kwupụta na ya nwa kwupụta na ya ga-egbu ya, ihe ya ga-eme ya chọrọ igwe igwe na-awụ emere ya ka ya chọrọ ego moto ọ ga-eji kpụrụ onwe ebe ọ bụla ọsọ ya kpụrụ onwe gawa, ka ya chọwa ịga macha ụmụ ya ahụ. Ya eleghe ihe ahụ okwu ahụ gbaa ya njọ n'obi, okwu ahụ agba ya ezigbote njọ n'obi, gbaa ya njọ n'obi nke efe anya na ya were iwe ahụ that neighbor ahụ ya na mma ya na-adị na mma nabatara ya mekwere ebe a ka ya na-enwetata onwe ya gaghachi back to the woman kọrọ the woman ihe mere the woman etinye para aka n'ishi tirizie bịakwute mpa na ọnwa onye arụrụ ala ọsị gịnị na ọ gịnị ka o kwughị ihe ka ụmụnne rụrụ ala, ọ gịnị ka o kwuru na ụmụ ya ndị ka nwoke abụọ rụrụ ala na nwanne ha etoro eto nwanne nwa ha toro eto na ọ gịnị ihe oge gịnị ya etiwete mpa ya mapụta jide the woman gbado aka na akpịrịsị o tipụta ihe nga mmadụ ga n'igbo ya egbue.
isi ezoro te ka senior brother ahụ ya chụ ya gbafuo na ọsọ ahụ nọ na ya gbara na ọ last ya na ahụ ha ya mazi ihe mechara no mee after 1 year within the 1 year ya gbara ọsọ hapụ ebe a ka ya mechara chọpụta na that woman anwụọna na ya amaghị ma papa ya gburu ya ma ha ma gburu ka ha ji cover ihe that woman ma n'ihi na ọsọ ya gbara that day ya lọghachitakwa until after 1 year nlọta ya mgbe ya megazin kwayarị na elozi banye ga-ekpute na address asị na that woman anwụọna na ya ọhịa kpatara eji hapụ ka village ya tilinga n'ugboele na ihe guilt ya bụ n'obi ya na nwanyị mba nọ efile na this lady na ọkọchana ọ gaa n'ihu si that na agwa ọjọọ ahụ ụmụnne ya kpasoro ya kpatara na ọ ya butere after 1 month e discover na ya dịla ime ka ọ gaziri ụlọ ọgwụ ka ya sị ka ya mara ma ọgwụkwọ naanị afọ ime ka ndị a tụrụ ya ele ma ihe niile everything na ọ bụrụ na ọha ma biri ya ọrịa obiri na aja ọcha n'ugboele ya amaghị onye ka ibi iri ebi wụrụ ka diọkpara wụrụ ka osogo diọkpara na ya amaghị onye ka ebi iri dị ọra mana ọ bụ ụmụnne ya abụọ nọrịrị ya elu na ọ ha abụọ rịrị ya elu tọọ ya ime from ịga ụlọ ọgwụ n'ihi na dị ime ịgaga flush ya ma gịnị e discover kwuo na ya ebukọ ọrịa nje na since ahụ ya na ụra onwe na leta ka ya chọpụtara na leta ka ya nwetara information na mpa ya anwụọna ọfọzie ụmụnne ya abụọ na ugbu a na ha bi ebe dị iche iche enwekwara ka eji phone nọmba ya enwekwara ka ya ma otu esi eri ichi na ọ otu esi wụọ onye n'ụra onwe na nwa ụmụnne mmanya ha ji mbụ ha chọọ ọ dị ka ha chọọ ka mmanya lụọ mpa ya lụrụ gbakwuru mpa ya by force by isi ike so ha enwe mgbe ha ji eji ha ebe ha ji ha nwa kpọrọ ihe so abịakwa na side ke nna ya ndị ka ahụ worst na ọ otu esi wụọ onye na-enweghị nne onweghị nna ya na ụra onwe ụmụnne abụọ ya ga-asọ ụmụnne na ọha tiri na ihe mgbu tige na akwa arịrị tige na everything na first boyfriend ya na ya abụọ nọ before ha eme ya ihe na ya na onye ka ahụ kwụrụ go ụlọ ọgwụ ga-ele ọrịa nje before ha ebido relationship n'ime relationship ka ha nọ ụmụnne ya eme ya destin so mgbe ya chọpụtara ihe emene onye ka ahụ ya gbara ya ọsọ ka ya hapụ ike bikuo ya detin na ọ weta eshiri hụta ije ewe ya na ọ weta eshiri nụrụ jizi aka ya chọwazi ụzọ ya bido ihe ya na-eme bido elejiwe onwe ya anya na ọ weta eshi nọrọ ute ugbu a na n'ọhịa ya sị ka ya gwa ya chọkwara ya chọghị ichetezi ndị ahụ na nwanyị mba n'ike akwụrụ ọtọ gwụ ya jụọ ya sị na otu nne na otu nna mụrụ ya na ụmụnne ndị nke nwoke ya si yes na ọ mara na ma another woman mụrụ abụọ ahụ before another woman abịa mụọ ya nwa ya sị na enwe ihe dị otu ahụ na ya hụ na picture mmanya mgbe ọ dị ime ha ụmụnne niile na o nwere picture ya mgbe ọ dị ya o sere picture mgbe ọ dị ime ụmụnne niile ma mgbe e sere family picture ma mgbe nke nwedi ọkpara mere 1 year birthday na ihe niile na the whole picture na ọ dị recorded na nwere ihe ka mpa ya nwere ya anọbe history mana ụlọ mana ama na mpa ya jikwere lụọ nwaanyị mụrụ ndị ahụ iche iche na ihe dị otu ahụ adịghị na ugbu a na mpa ya ha na-egwu okwu ya na ọ nwụkwala na nwaanyị mba nọ na nwere dị akụkọ na ogbotowara ya ụmụnne na isi ekwuole ya egbe na ya ma what to do na ya like this girl ya sị nwaanyị mba na enwe ihe m ga-agwa ya ngwa ya ma werekwa akụkọ na ogbotowara ya ụmụnne na isi na o jule ya mmadụ ha otu esi etinye isi na otu esi aga about this ụmụnne m okwu ekwule kwucha m sị nna m anọ na m ihe ị kwuru aga m agbọtọwakwara ṅụ ụmụnne akụkọ na ebe isi chọrọ ịnụkwa ihe m onwe m ga-ekwu n'onwe nke m n'obi nke m na uche nke m aga m asị gị ihe ndị a niile ọ kọrọ ọ na-ewute ọ dị enough mmadụ ịbanishi onwe ya si enwe ihe jikọrọ na obodo a enwe ihe jikọrọ na famili a mana ka anyị ji wụrụ mmadụ onye ọbụla nidiri root ya ọ dị very very important ebe mpa ya nwụọna since ahụ mahụ ebe ụmụnne ya abụọ ndị ka ahụ furu afọ nọ mazighị ije ha mana ọ nwere ụmụnne nna nwee ụlọ nna ebe ọ ga-aga jụọ ese ha gwakwana ebe ụmụnne ya nọ ọ dị very very important gonwa imeki that move ọ kwesịrị ekwesị dị very very important ka ahụ those boys anya ọwụ na gị na-esorola ya sị lekwe ezinụlọ nna ya lekwe nga nna mụrụ ya ya nwekwana ike bepụrụ nwaanyị ahụ nwunye dị mma ya from the same family mana ọwụhụ otu dị ji ya na mama ya ọ dị mkpa ka ọ bepụrụ nwaanyị ahụ jụọkwa na-ese ha gwa ihe gburu ya n'otu o siri nwụ ka one then ya mara where about ụmụnne ya ọ dị very very important ụmụnne ya megidere ya ha megidere ya gbaa ya jụọ gbaa ya agwa ọjọọ nga ha na ugbu at least o kwere nghọta ma ha realize their mistakes or
ikekwe ha eji anya anya etu gị ọ onwe ihe dị otu ahụ ha echeghị maka ya, mana ile ihe mere na otu o shiri mee ọ nọ ọnọdụ ka papa ha bukos abụrụmọnụ, nna ha bụ abụrụmọnụ, ihe ụmụnne abụọ n'otu olu n'otu obi mere nwanne ha nwaanyị ke hetero ọ naanị abụrụmọnụ family nọ under curse. Ọ bụghị ofu onye asị mmụọ ọjọọ kọrọ ya na ọdụ, mana ụmụnne abụọ ikwekọrịta n'otu eshi n'otu olu n'otu nne otu nna nwanne ha, ọwụ na ha wụ ụmụaka ha etole nke ntakịrị ji 4 years too onye dị 23 years, that means ọ dị 27 years ọwụzi ụmụaka ka etoro ya ọ dịzi afọ ole ke dimendimendị ọkpara. So agaghị asị na ha wụ ụmụaka fọ ha abụọ ịtụkọta isi ọnụ mee ihe dị ụta akpasa nwanne ha agwa dị ụta. Papa ha gara bata instead of ọ ga-eme ihe o kwesịrị ime ya wụrụ ke nwaanyị ka o wesịrị iwe, something dị wrong. Papa ha ma problem ya eboshi and ọkwa ihe o jiri nwụchuo. Ị ga-akpụrụ ya laa, a ga-enwe a lot of onidri cleansing ma ya ma ụmụnne ndị ke nwoke ọ bụrụ na ọ ga-ekwe ya gbaghara ha, ha nwa sef ama ihe ha mere, something dị wrong somewhere. Foundation ha mechuru emechu o ruru unyi, so ha nedri cleansing. Irute awa ahụgodo ha first enwetu ha shi kwete ọlọta ha ka onidi ihe kwenye ha nwe kwete enwe otu ha nwoke enwe mgbe ha ga-agba so forever. Once enwetara phone number ha kpọọ ha na phone so ha bịa na ihe ha mere ka amaya ọnụ, ha sịkwanụ ga public n'obodo na ga-eme public n'ọwa ihe a na-agbata n'ọsọ, they will give their consent ha abụọ ka lọta amara the next thing to do. Elekwana ha anya n'ihu ha how sorry ha dị, lekwana ha their present condition ma ha dịwa ka ewu ndụ ị na-edere ha abụọ ọwụ ọsọ ga-agba forever. O nwere root unu tute ha amara the next thing to do. Ụmụnne m ihe m gwara ya enwe otu ị ga-eshiga ugbo gị kpere gaa na court ga wee dị ya, enwe onye wee witness that na ọlụọla dị shi from ụlọ ha ọ ikwu nne ọ ikwu nna, enwere ihe oyiri ti ihe kwere nọ ọrịa nọ ihe emeghị ya bụ nwa nwere ezi obi ka 1 2 ejikwala egwu ngwụla ọnọdụ na-eme gị gbadere ya azụ n'ihi na enweghị ọ ga-ewe ya ịnọ very close to iburu ya, mana okweghị ebighị ya n'ihi gịnị o nwere conscience. Nyere ya aka retrace ya back to her roots ka ga correct ya something there, ka correct ya ihe mebiri nọ ka enwe ike hichasha foundation emebiri emebi, ehicha ya dress mara ebe okwu dagabedara na ebe ji akacha. Ọ ga-enyere ya aka nyekwere ya onwe ya aka emechazie anyị ga-ekwu. Ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe ụnụ ga-agwa ya ụnụ tụkwasịra nwanne anyị unu anọkwa n'oe ụmụnne abụọ ọ baghịrị ịbịa kwue enwe ihe ga-emasị eji anya ọcha mee kele ugbe na-awụ one of them ihe awụghị ihe eji anya ọcha anya babara bambamba mee something dị wrong enwe ihe dị wrong somewhere. Akwa onye kwupụtara nọ anọghị okwu onye ahụrụ eze ya rịkọ ya kachi onye kwupụta ahụ ihe mere na otu o shiri mee. Enwere lot of people tukudere na ihe dị otu ugbu ene incest, ụfọdụ atọọla nwanne ha nwaanyị ime, ụfọdụ mene ihe dị iche iche shie shikatala ime onye tụrụ onye mega ihe ndị a niile wee wuru ụmụnne. Onye kwupụta ya dịka ka ya gaghị ike na ntị, mana ihe na otu nọ na lot of people tukwuru n'elu ya. For how long ka ị ga-etukwuru n'elu ihe dị otu a? Need cleansing. Kwupụta ka amarụta esi enyere gị aka. Ụmụnne m ka mmapụ ịbịa gbatịwa okwu a. Nwanne nwoke gwa akụkọ kọmentị ụnụ si ya hapụga the girl na which kind ya hapụ ya gbawa dọ ụnụ sịkwana ya nyere the girl aka n'ihi na the girl nyere ya aka this girl zọrọ ya ndụ ọ nọ very close to irejista ya dịka ndị bụ ihe mana ogwe ha ya jụ even ntụ ụjọ inye nsuso ọ mahụ ma ọ bụ isi ebe ahụ buru ya nwe nwa buruzo hụ ya n'anya before ya onwe ya ahụ ya n'anya. So kwesị ka o mee ya ihe ọjọọ. O needed help, the lady needed help and o needed ya to stand by her side. Ụmụnne m enwekwa ihe ụnụ ga-agwa ya nnọọ biko gwanụ nwanne anyị nwoke enwe ndụmọdụ ụnụ ga-enye otu ọ ga-esi agakwa about it, enwekwa other ways ị ga-ama ọ ga-eji gakwa about it kpotokwara na ya na ọkụkwa akọ kọmentị ọnụ ọngọ ha nụ n'ọnụ udo dịrị ọnụ.